Good morning, sir. Dede, biko nye m sị m agwa gị na nwa gị eji eji ndị drọg gidere ya ngọngọ ahụ. Asị biko chemekwu ịma na nọ na WhatsApp kọla mmega na adịra very very expensive. Nwa gị nọ gaghị etige Fifth Amendment. Ajị achele onye resịrị ahụ asị Fifth Amendment. Lekekwa ka nwa gị na-aga ọkaigwe prison o. Amanụ m ya wu Fifth Amendment. Ele na ihe gbata Fifth Amendment gị a enwe onye sị orike na Amerịka Fifth Amendment bụ onye na-asị ọ gaghị ekwu ka ọ na-ekwu ka ọ dara ogbu nwatakịrị agakwala prison o. Ya ka ara ha onye resịrị ahụ even ndị drọg si uche ahụ na nwoke Amerịka na ọ zụrụ ya ahịa ịghọtara ọ kara enwe ndidi nụ debs eme ya abụọ na gịnịkwa na anwụrụ ọkarịa ihe ọ na-aṅụ na Mexico ọkarịa ka a na-ebute from Colombia nwa agakwala